Anyị aga enwere onwe anyị, aga amara onwe pụta. Mgbe anyị tetere n'ụra, mata na Chukwu anyị, chi anyị, mma Maazị Nnamdi Kanu wụ onye ụmụ ihe, children of light, ụmụ Chukwu. Before ndị ọcha abịa n'ala anyị, anyị enwere ụmụ ihe. Before ndị ọcha na-abịa n'ala anyị, anyị enwere ụmụ Chukwu. Before ndị ọcha na-abịa n'ala anyị, anyị enwere Arọ Ndị Izọgụ, anyị enwere Arọ Chukwu. Elee ihe kọwara na gị Chukwu nụ anụ before ndị ọcha abịa? E nwere some of all these idiot, ndị dibịa, ndị oshi, this business useless idiot, some of them, ha na ụka na ọdịnala bụ ofu ife. Ụka wa arụ, ụka wụ ihe ndị ọcha butere n'ala anyị ka ejiri anyị ọrụ, ka eji enslave anyị. The more you look, the less you see. Ọdịnala na omenala ndị Igbo wụ ihe mgbe gboo, ihe si n'aka Chukwu bịa, usoro si n'aka Chukwu, si na ndị mbụ na ndị egede bịa. Arụ Christianity wa arụ ndị ọcha butere n'ala anyị na ndị arụ ga-ala. Ndị Igbo, mara na onwe, tetenụ n'ụra, mara na Chukwu. You all have been hypnotized. Eriene nna ọrụ e nwere.